nabata ka ike na-enye ọchịche so ihe nwe ndidi ka Victor bata DJ anyị na-anọ ihe mmepụta mmadụ afọ anyị na fon nọmba ya ọrụ ama cheta na ana mmadụ na ọcha dịrị echi niile so onye ọbụla dị ha na ọcha ụdị ndị a na-enwe na-enwe ka ihe niile na n'ọcha onye nyere ha na n'ọrụ Chineke ka anyị jere alụ solid goal
Because money is not coming. The money.
I don't know. Announcement.
Thank you.